Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa. Abụ m onye prophet, ịbụ onye dị mma, onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma, ịbụ onye dị mma, ịbụ onye dị nsọ, onye amụma Yahuwa, master prophet, gọzie anyị, gọzie ala Biafra, onye na-agwọ ọrịa, onye dị mma, master prophet, onye dị mma, master, onye dị ukwuu, onye mere anyị ka anyị dị mma, master prophet, ịbụ onye dị mma, onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma, ịbụ onye dị mma, ịbụ onye dị nsọ, onye amụma Yahuwa, master prophet, gọzie anyị, gọzie ala Biafra,
onye na-agwọ ọrịa onye dị mma master prophet onye dị mma master onye dị ukwuu ewo onye mewo onye mere anyị ka anyị dị mma master prophet ịbụ onye dị mma onye dị ukwuu onye buru amụma Biafra onye dị mma ịbụ onye dị mma ịbụ onye dị nsọ onye amụma Yahuwa master prophet gọzie anyị gọzie ala Biafra onye na-agwọ ọrịa onye dị mma master prophet onye dị mma master onye dị ukwuu ewo onye mere anyị ka anyị dị mma master prophet ịbụ onye dị mma onye dị ukwuu onye buru amụma Biafra onye dị mma ịbụ onye dị mma ịbụ onye dị nsọ onye amụma Yahuwa master prophet gọzie anyị gọzie ala Biafra onye na-agwọ ọrịa onye dị mma master prophet onye dị mma master onye dị ukwuu ewo onye mere anyị ka anyị dị mma master prophet Udo, Udo, Udo. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofatna. Ụbọchị taa, aga m ekwu okwu gbasara something nchere ikwu n'ụbọchị taa. Although na enwere ihe buru ibu a ga-eme n'ụbọchị taa wụ Saturday 6th of June 2026. Aga m efelo point out this apology from Achalugo. Maka 2 months ago, ka m na-ewe iwe that ihe okwu m kwuru n'isi Achalugo na ọ dịbe na ahụbe m na ọ dịla accomplished. But ihe m nọ na ntị m wụ emene ya oke ọkụ. That is na m were nwayọ na obi m dara jụụ so m agba nkịtị. Echetara m years ago mgbe Simon Ekpa na-anyụli mmamịrị elu, mgbe anyị filiri na Simon Ekpa na-anyụli mmamịrị elu, mgbe anyị filiri na Simon Ekpa na-asapụtaghachi Nnamdi Kanu. Onwe ihe m na-emehụ Simon Ekpa, onwe ihe m na-ekwu gbasara Simon Ekpa, to the extent that m na-achọ igbu Simon Ekpa daga Simon Ekpa ada ọrịa. Iken ga-abịa mebie my Facebook page.
oruhu 2 days Simon Ekpa nnachi igbu ọfọ ntakịrị m egbu onye because ahụna m na ọ daa n'ọrịa ndị amagona m ihe m mere n'isi ya. Simon Ekpa akpọ ndị otu ya si ha gaa na my YouTube page gaa subscribe. Immediately Simon Ekpa mere etetere m in the morning hụ ihe Simon Ekpa kwuru. I was devastated. I wished Simon Ekpa never done that. And immediately me wụrụ ọsọ ihe niile nkekọrọ ihe niile mmekọrọ n'isi Simon Ekpa. Even enwere nga nkene ya kedo ya ihe me were jee na mmiri. I think ishi ahụ was Saturday. Me were gaa na mmiri ga kuru mmiri nọ na mmiri ahụ wụọ na the 10 si biko na onye m chọrọ igbu ekine m mmiri. But ya hụ na Simon Ekpa kpọrọ m na phone si na ya ga-enyere m aka, anaghị m ikpe because it means that na aga m ewere aka m ya wụrụ na Simon Ekpa jitere m ego ọ sị m na nweta akaụntụ ka ya kwere m ego, agaghị m ekwe. But unilaterally ya akpọ ndị otu ya si ha onye ọbụla jee this night just subscribe. 1:03 in the morning my YouTube page will 5 people subscribe or 10 erone 2,000 and ma watch the video. Even also ndị otu ya na onye ọbụla cease to insult Master Prophet. Till today ndị autopilot are doing that. Me were ihe niile m mere n'isi Simon Ekpa ga-ati ya na mmiri si ka ihe dịrị ya na mma. Then ma pụtakwa openly kwuo ya openly that mana Simon Ekpa enwezighị nsogbu na ya dị ihe m kwuru n'isi ya na asị m ka ọ dịrị ya na mma. And today 6th of June ana m asị ka ọ dịrị Simon Ekpa na mma, ka ọ dịrị ya mma na Eke, ka ọ dịrị ya mma na Oye, ka ọ dịrị ya mma na Afọ, ka ọ dịrị ya mma na Nkwọ, based on na oke na-eme mmiri mgbe ọ na-ekwesịghị ike ime mmiri, based on na achọga m igbu ya, na achọga m iwepụ ya maka efiliri m na ọ na-asapatachi Nnamdi Kanu, maka efiliri m na ọ na-agba Nnamdi Kanu ụkwụ, Nnamdi Ezebiri n'ụkwụ, not knowing na enwere oke nọ n'ụlọ gboro oke nọ n'ama na ofri ife ogiri nọ n'ime ngịga, not knowing na cancer is working directly at that time. It's a fact. Was working with Simon Ekpa, na-epush Simon Ekpa. Mgbe Simon Ekpa ka na-eme mmiri ma ṅụọ maasị ka ọ dịrị ya na mma, ọrịa ji Simon Ekpa aha ya. One month or 2 months prior to that time, Simon Ekpa ka na-eme mmiri ya. Madam Cancer, Madam Delilah, Madam Willie went to Simon Ekpa's platform. Hanando Moane with Bridget, with Azonka, with Ndidi Amaka, with Hani Hagada,
na ekpere ne Simon ekpere even ekpere ekpere ne Simon ekpere mana iwe ewe mmụọ nsi surely na Simon ga-anwụ. That idiot Madam Cancer ka m wepụta picture ya ka nnọmata onye na-ekwu. That useless woman nọ na-agba Nnamdi Kanu ụkwụ, na-agba Nnamdi Kanu ụkwụ. This useless woman was the one na-lead the rebellion against Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. The very time Nnachi igbu Simon Ekpa maka ihe Nnamdi Kanu, the very time Nnamdi Kanu gbara sendiri na akwụkwọ ma ahụ ya from a lawyer no Biafran land work ihe niile, jitere m copy at the same time jitekwere Kanu nta copy ewerezie jezie nye Bruce Fenn echenjizie ihe niile send ya na Simon Ekpa na na warn ya eyuzokwala aha Nnamdi Kanu again. This idiot no nga efulefu no nga was working with Simon Ekpa. This idiot was working with Simon Ekpa. On a platform a na-ekpere na Simon Ekpa ekpere ka o wetere na ha Biafra. At the same time Nnachi igbu Simon Ekpa, at the same time Nnamdi Kanu na Kanu nta na ụmụnne prepare na akwụkwọ ka agba Simon Ekpa akwụkwọ. This efulefu pụtara na program na ekpere na Simon, even also ndị ekpere na Simon Ekpa ekpere. Oke nọ n'ụlọ bara oke nọ n'ama. Owu iji nsogbu niile enwere na IPOB, owu iji aya butere ihe niile a ga-asị Achalugo mere, Achalugo kwuru, Talentini kwuru, Ikenga kwuru, owu iji butere ihe niile. But n'ụbọchị taa aga m ekwe ka iji wepụ obiọma m. Aga m ewepụ efulefu ma adreesị Nwaada Achalugo. I respond to her apology. Aga m ewepụ iji nkịta ara, this useless efulefu na-ekogharị akpa ka isi ya, akpa ya ụbụrụ ya rentakịrị beta akpa ya ka isi ya. Onye mere ịhụ ka nwaanyị na-agagharị n'ezi gasị hey na nwa amara mma ga-achọrọ ya jeme, hey ele onye mụ gịnị ka m lụọ gị. Eju ha ajụjụ, ibu ụzọ jee na village jee jụọ ajụjụ maka ịhụrụ na nwaanyị gagharị ga na street, na nwaanyị mara mma ga-esoro ga kwụrụ ya na moto ga-eje. Ịma na nwatakịrị gagharị ga because ọ chọghị iduru n'ụlọ mee ihe nne na nna ya gwara eme, ya na-akpagharị na village ga-ahụ ya ga-eche na ibutụla ụkwa na oshi akpaka, ga-eche na ibutụla ụkwa na oshi akpaka, ga-buru iji jekwa ugwu iji. Imana imeghene a Pandoran box to your family. Ka m wepụgodo picture Achalugo ka ọrị mma m na-ekwu okwu gbasara iji metige picture Achalugo. Ka m wepụgodo ya ka m kwuchagodo ihe gbasara iji. Ga-eche na n'ịhụ na nwaanyị sapụrụ ahụ ịma na ọwụ iji ka ị gara butere n'ezinụlọ gị. Ama na nwoke ndị Igbo na-asị na ofu nwoke a na-alụ nwaanyị tamesi na gị lụọ nwaanyị na ọkwa your relatives, so ga-eje buru iji buru agwụ bute n'ezinụlọ gị. And this useless idiot nwere the nerves isi
na mgbe ya na-agafe na Nnamdi ji moto na-agbafe mfu ya ihe ọ hụrụ abanye ya n'anya ya kpọrọ ya na moto bịazie the next day abịakwa ụgwọ isi because ọ jụghị ajụjụ because enweghị onye mbawo onye si na ya community ọ gara ajụ ajụjụ ya ga-abụrụ isi dịka gị bute na ezinụlọ IO Kanu ala na-agba kamgbe o ji lụọ isi Nnamdi enwebe ezumike na ndụ ya ka m hapụ m this idiot kwuo ihe gbasara ihe dị mkpa ka m wepụ efulefu nna-achọ iwepụ efulefu ọpụga this useless idiot Chileke efulefu ka nọkwa nga ka m weta ya ala idiot ka m kwụnyere mkpa n'isi ụtụtụ ilede ebe nwada Achalugo ọ ka m chiri ikwu n'ụtụtụ ihe gbasara nwada Achalugo but before me ekwu okwu aga m ahapụ ka okwu chọọ okwu ya ekwuchasị eme ya ma ekwu ihe ndị ọzọ m jiri ekwu ka anyị gara Achalugo ndewo ya na-atụgharị asịrị kwerie ntụgha ma emeghu na ihe that's una amado that no bụ m ka a na-akpọ Achalugo ma gwu na ihe that's the reason why I am called Achalugo Chinasa nwere agwa nge ifuru this ihe anụnwa killing san nwe na-egbu na Biafra land ụmụazị Igbo anyị na-aṅụ ọbara ha the time has come to an end. You will never suck any blood again in Biafra land. Itra ya eme ngalo ijide chekeleke si na obu nwunye Maazị Nnamdi Kanu ijide na that's na brainwash ya brainwash ya na akọrị things as na akọrị ụmụ ihe dọbara anya as a foolish person of that or dance back to your tone onolu na watch unu na pull die down unu na ridicule die o that's unu na pull her husband down a man ụmụlia dimkpa na abụ a man ụmụlia dimkpa ebuo o hapụ unu na atanish image. What makes her a wife? No wonder ụmụnne Maazị Nnamdi Kanu ji wee gba ya boot gbafuo ya gbafuo. Master Prophet, I owe you an apology. I want to apologize to Master Prophet. I have offended that man because that man was saying this. I was against Master Prophet. Master Prophet, I want to apologize to you. Ezigbote onye amụma kara aka kajara akaja. I want to especially apologize to you. Because I misunderstood you. Kita can follow those things in as a prophet. You are a prophet, big one, sound one. That's a kaja. Able prophet. But because of my ignorance, because of the gossip tongue of China Samoru, I failed to understand where you were coming from. Come on, get here and monitor one. Malibago, despite that no way bossy lulu monage. That's the illulo game motor worm, but I insulted you. But you the second lie, go get out, go make biko bagalo, moko Johnny and wagon we call my bagalo. Biko, bagalo no makana, ama that's all he meledo we benwe. Bagalo no. Master Prophet, biko, I am begging you, and I'm a yoga you. Forgive me for insulting you because of this chekeleke of a woman. Na gbagalo. Kita kan fu ihe na-ekwu. Kita kan fu the whole thing si na-ekwu. Mweji maka chekeleke we as in we kpalia gi ihe na adiro mma. I will never do that again. Gbagalo m. Maka na that is ibu that is ibu a prophetic karaka in a full zo. You dey see no be joke.
My dear, forgive me. I am so sorry, sir. I no go do am again. My eyes are open now. Kita kan watale ebe ihe niile na-emezi. Because I was like, ka a man no say no be prophet against whether against nwunye Maazị Nnamdi Kanu. Nsi na lie. Amaghị na nwaanyị bụ chekeleke dị na nwaanyị. No chekeleke na-azi onye eji mezu ọnụ ọgụ. Eji wee guzuo. Guzuo ọnụ ọgụ enọdị human being wee pụta ma otu a kita mmadụ abịa ịkpali dị m na agwụ yawa. Who are you? Ụdị alụ ọsọkwa dị nya mee. Amụrụ gị ọfụma mụ na gị ga-eri oke nwụrụ anwụ mmecha gị ihe ikwete ụdị ihe ọsọkwa anya si n'ọya ka di mmelu amụrụ gị ọfụma ịtọkụ down on my husband. You dare not try that nonsense. Di m bụ di m ọsọ anya ma alụ ọgbasa alụ gị hapụrụ m di m ị hapụrụ m di m simple. Nke abụọ n'ọlụ a na-akpali die na-eme die ihe akaja dị iche iche wolu pictures and name die na dazi name nke gbaka m isi bụ na o jee na italo solu disa anụmanụ a na-akpọ Awilologo Mbase picture. Chekeleke, as a man, never you ever marry Chekeleke as wife. Amakwana nwa n'ụwa sị na ịnụrụ Chekeleke as nwunye maka na alụ ga-eme gị. The highest mistake you will do in this life will be mistake in marriage. Imegide ihe danye n'aka Chekeleke ifu ndị ịnwa danye n'aka ha ije change of ọgụ. Say no to Chekeleke woman. Echi ịnụ nwaanyị nụọ sound nwaanyị nụọ nwa afọ nwaanyị ma aka nni from aka ekpe. They will chekeleke your life. A chekeleke your life. Inolu, and a bully diggy, na digu je club, no jelunk, and then my head gonna pass through. Just to come out and speak. Please, nobody should insult my husband. He is my husband. Let us face we have dunihu and can you focus on our struggle. Then you go get take here. A minute video dig enough. BP. Come and get that from here, sis. 6 years, the chicken doesn't make all day. Onyo hi busu. Ina sponsor Chekeleke. Obu na go na anu Chekeleke. Chekeleke na work against you like this. Obi adege mma. Sponsor of Chekeleke. Umunweke as a man, don't get married to any woman who Chekeleke. Be careful of Chekeleke in woman. If you Chekeleke mechagi ihe. Dazi, ige banyam. Stay away from nwanyi obuna bu Chekeleke. Ichi inu nwanyi, je chọrọ nwanyi dazu na nwanyi. Nwanyi ga-abụ onye baile go stand their firm, defend Diego. Go and get married to such women. Esozine ndị achịkọta ekwe ọ na enyi dazi onye nyele ego okwugeribe because of chicken change unu na-enye m. As a wife of Maazị Nnamdi Kanu, I am entitled. They will help me. I don't need to support any fools because of money. Then Hannah tarnish the image of my husband because of ego gene. Come on, I'll go and get work and do. I'll go and look for work and get my own money. For my sanity, I will never condescend low, wailing dead against my husband because of ego, because of house rent, because of chicken money, or do all possible. Chekeleke, go and walk. Can stand their fame for your husband. Chekeleke de na of my husband because of ego gene. Come on, I'll go and get work and do. I'll go and look for work and get my own money. For my sanity, I will never condescend low, wailing dead against my husband because of ego, because of house rent, because of chicken money, or do all possible. Chekeleke, go and walk. Can stand their fame for your husband. Chekeleke de na mother. Share the video. I have to go now. Agama n'ụbọchị taa ka m wetara this video this morning. Barrister Mandela sent them this original video link. Mgbe m tetere melee my phone just agbanyere my phone because enwere m ihe ndị buru ibu nchiri ime
n'ụtụtụ a was Saturday. So maybe the late time on ha ebe 9 I think 9:30. Then my phone me me check Prince Mandela jitere na me link. So yeah, what Achalugo, yeah, they going here there that Achalugo apologized. You see, that is interesting. May I get the video and I'm gonna abam. You see, surely, I'm gonna respond to Achalugo. Mom ne jike ka Divine Mother tetere na asim na sendiri nam a video na Achalugo apologized. Yes, Nanama akwado ime response. And me lekwa anya nwekwa onye ọzọ jitere nem the link. So all the important that I respond to Achalugo. Enwene onye ọ ga-awụ ha just see push her aside. I got push her aside because here a matter of life and death. And achami kwa fobara onye odere aridio. Ekwono mo okwu n'ishi Achalugo ka ihe ike mee na ndụ ya in the past. Yes, I did it. Ekwono mo okwu siri ike jiri mmụọ si Biafran land bịakwutere m. Mmụọ na-ama aha ya, mmụọ na-anụba aha ya n'ụwa m mbụ, mmụọ na-ejebe na nke ya mbụ, mmụọ ha eji aka ya bịa project ya bịa gba m aha ya, kpọọ m aha ya, aha m na-anụbe n'ụwa m mbụ, si m na ọ ya wụ onye, si m the awakened one, na m bịa wụrụ ọfọ ya. Masị ya kwa ị ga-egbu m, ya sị mba. Ị ga-egbu nwaanyị m, ya sị mba. Ị ga-egbu ụmụ m, ya sị mba. Ihe m ga-enye gị wụ naanị ọkụkọ na ewu. Ikwere ekwe, ya sị na ekwere ekwe. Ihe awụ na conversation, ihe awụ na open prophetic vision. Mee tete si Chineke mụ na mmụọ okwugo okwu. Mee ability immediately record all the thing. 1 week later, ma kpọọ one woman na Biafran land. Jụọ ya si ya, o nwere mmụọ bịakwutere m. Lekwa aha ya sị m Chineke nọ mmụọ ebulo ha. Kpọọ m aha ya si yes, m si na ọ ya. Ọ kpọrọ na aha ya abụọ. And recently mmụọ ha bịakwa kpọọ nakwa m aha ya ọzọ a na-akpọ ya. Nne na-enwebekwa onye gbara m si m na ihe gwụkwa aha ya ihe na-eji eme ihe siri ike. Ma akpọkwa the same woman si ya mmụọ bịara si m lekwukwa ya si m n'ọkwa the same mmụọ ọhụ na ya na-aza aha nnọọ a na-akpọ ya in 4 different ways according to otu na-eji eme ihe. Ya mmụọ na-eji eme ihe siri ike, ndọ mmụọ a na-eji eme ihe siri ike. Ọ sị m nọ ya mmụọ a na-eji eme ihe siri ike n'ala Igbo. So akpọkuru na m Achalugo. Odo ekwonu m okwu gbasara Achalugo before ma amata mmụọ, but I refer n'ekwen me to Achalugo. Ihe o kwuru n'isi m, ihe na-ezighị ezi o kwuru n'isi m. But n'ụbọchị taa ekelere m Chineke na akpafu m ọbara Achalugo. Ekelere m Chineke na Achalugo asịla m ndo. Achalugo ekpere m ekpe. Your apology has been accepted by the awakened one. Ekpere m. Ọ dị mma ịkwafu ọbara mmadụ. Asị m Achalugo, ihe niile m kwuru n'isi gị n'ụbọchị taa ụbọchị ana m eji m ọjị ewetara m from Biafran land. Ọjị anọ na almost 2.5 years n'ụlọ m. Ụlọ otu na-eji echekwa ọjị
enwere m ọjị nọ 4 years mgbe m jere Africa. Ọjị ihe ka ntụkwa taa. Ejikwa m ọsọ ọjị ndị ọgọ m nyere m. Ewetara from Afarukwu Ibeko. Ejikwa m nzu. Before me ekwu ihe ndị ọzọ m chọrọ ikwu, but o nwere mistake i mere, aga m eme ya point. Iji a ihe ọ mụrụ nwa na otu nwa. Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, the one that I know, ọpara ya bịara n'ụlọ m, I think approximately 5 years ago. Ọpara Nnamdi Kanu, Nnamdi Ezebiro bịara n'ụlọ m. And the nwa ya ahụ from a different woman. Nwanyị ọzọ. I just want to correct you, okay? Ihe nwanyị mụrụ nwa na otu nwa. Ọwụ ya mụrụ ọpara. Nwanyị ọzọ mụrụ ọpara. Mụ na onwe m alụọla m ụmụ nwanyị 5. Ọwụhụ enyi ịlụ gbaa akwụkwọ 5, 6. Ọwụ taa ka m bidoro ọlụma nwanyị. So Nnamdi Kanu nwere ụmụ 2 nke onye ọbụla ama, nke mma. Iji mụrụ otu nwanyị ọzọ mụtakwara n'ọpara. So ọka mgbado ogo olu. Okugbu a mana ga adịla na mma. So aga m agbagide go olu. Eji m nzu jikwa ọsọ ọjị. Asị na ọsọ ọjị a na-aja eji ihune. Ana m asị n'ụbọchị taa, okwu ọjọọ niile m kwuru, ana m akpọku mmụọ nọ n'ala Igbo. Mmụọ niile nọ n'olu m kwuru mbere akwa mkparị Achalugo kparịrị m. Biko nọ. Asị m nọ n'ụbọchị taa mụ na Achalugo ejiene. Ihe m kwuru maka ihe Achalugo ya wụrụ ka ihe awụwe na mmiri osimiri. Asị m ka ọ rịrị Achalugo na mma na ihe na-anọkọ ala Igbo. Ọnụkwa n'ọsọ ọjị. Ejikwa ọsọ ọjị ka akara aka. Chileke ọsọ ọjị kajara akaja o Chileke. Why? Ọsọ ọjị Afarukwu Ibeko ndị ọgọ m. Chai! Ọkara aka. Chileke. Ọsọ ọjị nwere ike igbu mmadụ. Ai! Chileke ọsọ ọjị ka akara aka. Ọsọ ọjị ka na-agba isi ghara. Chileke. Ọsọ ọjị na-agba isi ghara na-agba isi ghara. Chileke. Ọsọ ọjị egbukwele m. Ụbụrụ m niile na-agbazi ghara ugbu. Ejikwa m ọjị shi ndị ọgọ m. Nnenna butere m approximately 2.5 years ago or 3 years. Asị m Chileke lekwa ọjị. Mmụọ nọ n'ala nna m Amadioha na-anụ olu m. Isekwa m were ọjị kwuo okwu. Project kwara gwa m. Anọ m na Germany. Kpọọ gị aha si Amadioha. Ama m oshishi ihu nọ ebe ụlọ anyị. Oshishi Amadioha. M kpọọ gị aha. Sị gị nọ n'olu m. Gasị na mgbe ọbụla m ji ọjị na m were ọjị kwuo okwu na ị ga-anụ olu m. Ana m akpọkwa mmụọ na-eji eme ihe siri ike m na-aga akpọ aha ya. Asịkwa gị nọ n'olu m. Na-asịkwa ndị mmiri nọ n'olu m. Onye nọ n'olu m ya bụ ibe ya. Na taa mụ na Achalugo nwanne m nwanyị anyị emeziele. Ana m ekuziri ya okwu ndụ na ahụ isi ike. Ana m ekwuru ya okwu ya na-eje ya na-abata. Ya dịrị ya na mma. Mana ahụ ya ma n'obi ya. Ahụ ya niile na ihe niile o bidoro aka ka ọ dịrị ya na mma. Ka ọ dịrị ya na mma na-eke Nkwọ Ori Afọ. Ahịa na-anọ nke ala Igbo. Ka ọ dịrị Achalugo na mma. Ebe ọ na ọ pụtara sị m ndo. Ekpere m ekpere.
ọsịlamendo biko nọ ihe ọbụla m kwuru n'isi Achalugo ụbọchị taa asị m gbara mmụọ niile nọ n'olu m asị m nọ yọmanụ bete na-abịakwala ebe igbu m na-abịakwala ebe igbu m na-egbukwekwa na Achalugo mụ na ya ekpejiene mụ na ya dị na mma onwebe onye nsị onwebe onye nchịpụrụ na ọjị kamgbe m ji bido ime ihe nsị onye na ị ga-end na endebe onwebe okwu m a na-ada n'ala ụbọchị taa eji m ọjị Chileke ọjị ọjị dị ntakịrị kewu hei Chileke ọjị Achalugo na lekwe kewukwa otu kewa abụọ kewa atọ Chileke ọjị kewu anọ nke ewu ise nke ewu isii Chileke lokwo Chileke nọ n'olu m Chileke nọ n'olu m Chileke nọ n'olu m Chileke nọ n'olu m ọ na-Achalugo ekpejiene na ya ekpejiene ọkọ akọkwala Achalugo ọkọ akọkwala Achalugo Chileke agakwa m egbu onye aka ya dị ọcha from today n'ebe m nọ aka Achalugo dị ọcha aga m egbu ya Chileke mụ na Achalugo atara n'ọjị Chileke aga m egbu ya Chileke ya dịrị ya na mma na ọjije na ọyịyọ Chileke atana m ọjị maka ihe Achalugo ebenekwana m akwa in the past maka ihe Achalugo Chileke anya mmiri agba na nkwa m asị m ka ndụ ya dịrị na eke ndụ ya dịrị n'orie ndụ ya dịrị n'afọ ahịa na-anọ ka ala Igbo onwe ihe ga-eme Achalugo maka ihe m ọkọ a ga-akọ ya na-ejeru ya na-ayọ ya na-ayọrụ ihe o jiri n'aka ya egbuo na eke ya egbute mma eke ga-eketere ya ihe ọma afọ ga-afọtara ya ihe ọma nkwọ ga-akpọtara ya ihe ma orie ga-arịọtara ya ihe ọma Chileke awụ m onye amụma Chinafọ nne m azụghị m ya azụ Chileke ụbọchị taa ana m asị ka Achalugo ka ọ dịrị ya na mma maka ọ chụla m ndo ndị ekwekwere m ekwe n'ihe o kwuru n'isi m ugbu a na m asịkwa ka ọ dịrị ya na mma na eke oyi afọ nkwụ anyị na-anọ ka ala Igbo Chileke nọ n'olu m Chineke nọ n'olu m nọ n'olu m nọ n'olu m Amadioha nna m nọ n'olu m mmụọ na-emere m ihe mmụọ na-ejere m ozi mmụọ na-ejere ozi nọ n'olu m nọ n'olu m nọ n'olu m mmụọ nọ n'ala nna Achalugo ha na mmụọ m nwere dialogue for years ekelene m gị ekelene m nọ na-akwafu m ọbara Achalugo maka ihe iwe asị m nọ ka ọ dịrị m na mma dịkwara na Achalugo na mma ahịa na-anọ ka ala Igbo Chileke asịkwa m mmụọ mara nzu mana nzu na eke mana na oyi mana na afọ mana na nkwụ mana na oyi ahịa na-anọ ka ala Igbo ka ọ dịrị m mma dịrịkwanụ nwanne m nwaanyị Achalugo na mma maka mụ na ya ekpejiele mụ na ya ekogewo Chileke okwu m kwuru ejikwa m ọsọ ọjị kwuo ya na Chukwu ka abịa ma Achalugo ịrịọna m ekpere m ekpe agbaghara na m obi m dị ọcha n'ebe ị nọ na ya dịrị gị na mma ndewo our people you have to understand na ndị iro Nnamdi Kanu
ndị nọ outside has no power. But all this efulefu oke nọ n'ụlọ bụrụ oke nọ n'ama na ofuru ife ogiri nọ na ngịga. Ọ ya wụ onye na-ehi ige Chikedozie m aja n'ukwu. Ọ ya na-ehi ige ojumọfọ ahịa n'ukwu maka ọ nwere unfinished business with Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. N'ụbọchị taa ana m eji oji jigara na Kanu nta si ya adịkwa ama maka ọ na-ehi oji ọ na-echa gosi ya bụrụ na nwanne gị nwoke pụta Nnamdi pụta bịama n'ụlọ m kpọrọ disi idiot bịa aga m achụpụ nnụnụ na ya eji. As long as the supreme liveth in its stand, Nnamdi Kanu, Nnamdi Ezebiro bịama n'ụlọ m kpọrọ disi idiot aga m ewere asịsa chụpụ ya na ya eji. Kanu nta agwakwala m gị iwe enyi m. Nnamdi bịama n'ụlọ m naanị ya kpụrụ bịa gịnị ya kpụrụ bịa ya kpụrụ disi idiot aga m ewere mkpara m kọpụ ha niile eji ma gị na ya. Kanu nta ejire m gị oji ejirekwele m gị oji. This idiot bịara na ke Kanu nta mma Kanu nta gbọtọrọ n'elu bed. Mpa Kanu nta gbọtọrọ n'elu bed. This idiot abịa approximately 9 or 10 a.m. in the morning. Approximately. Oh, I can get this picture close to this efulefu. Come to na Achalugo ebe. Mma Kanu nta gbọtọrọ n'elu bed n'ọnụ ọnwụ. Mpa Kanu nta gbọtọrọ n'elu bed n'ọnụ ọnwụ. Nye ha na-akọ na ha nwere ọsị na ha nwere ọrịa ke no ihe wo obi mmapụ obi. Ọwa anyị nọ ebe ma ihe mege ha ne. Oge erumre mgbe ha ga-alaghachi back to Biafran land. Ụjọ na-atọ ha going back to Biafran land. O nwere ihe m nụrụ ha na-ekwu na Nnamdi Kanu zụrụ ụlọ na check. The apartment is mine. Kpọọ check national coordinator. Kpọọ check national coordinator jụọ ya. M rentiri the ụlọ myself because visa ha nwụmana their time ha ga-alaghachi a ga-apụ Germany erumne mee renti ụlọ na Czech Republic with my own money. Rentie 4 rooms apartment approximately 800 euro plus extra 100 euro electric bills myself. Na-achọ transfer ha to that place ka ha nọ na Czech Republic. Ọ ihe m hụrụ ha na-asị na Nnamdi Kanu zụrụ ụlọ na Czech. I'm the one. Ego Nnamdi abaghị n'ime. Ego Kanu nta abaghị n'ime. M rentiri the ụlọ. In fact, azụghị m ya azụ. I'm rentiri the ụlọ myself. Even I discussed with Italian national coordinator. Kpọọkwa na ya jụọ ya. M sị ya na aga m epulu ndị ka ha bịa yara ahụ ka ha rie adụrụ na Czech. The guy said, yes, that they will support me. Ya want to need your help, that they will support me. I'm renting the ụlọ. I'm poro provision here na akpọ le with here na akpọ ya na akpọ ya caution le with here na akpọ down payment
ụgwọ ụlọ in case gị mebie ihe for 3 months. Ụlọ ọnụ 800 times 3 ampụrụ ya n'onwe m mejie ụlọ for 1 week m ga-eji epulu ha ka ihe eme. Mụ na ọgọ nwaanyị aplan ọna eziokwu Chineke ntụkwasị ka nwụ. Mụ na ya plan ọna eshi Kanu nta jiri ọrụ na aga m apụta bịa pikiri ha jee dome na Czech Republic. This was our plan. Yeah, ekpere because their mind will elekọtacha ha laghachikwa back to Biafran land, but mma achọghị ịlaghachi ụlọ again. Mmapụ obi killed them. This idiot bịara a week before ha anwụ, before ọgọ nwaanyị anwụ. Nwaanyị mụ na ya na-ekwu okwu more than 4 times in a week, not less than 1 hour each time. Mgbe dis efu bịara bịa leta na ke Kanu nta, ya nọ na hotel approximately 5 to 10 minutes away. And me feeling all that hotel no 5 minutes away, but come to you 10 minutes away with walk. That means you need here about taxi. You joke 5 minutes or 10 minutes away. Onga this idiot no. Ya bịa n'ụlọ Kanu nta, bụ Kanu nta jere ọrụ. Bịa bi lete mma. No mgbe ọ na-asị na the master prophet kpọrọ na phone. Mgbe ya kpọtara nwa ya nwoke ka ha hụ mma Nnamdi Kanu na mpa Nnamdi Kanu na ma akpọ na phone no nga ma drop phone. Reason m ji drop phone I know mma Nnamdi Kanu, mma Divine Mother, na ọ ga-asị m dede bikono ka m sị nwaanyị hello. Ọ ya meziri na mụ na Nnamdi maka ihe na asị na this idiot wụ cancer. In 2015, I was not in law. I was in law that time. Chukwu ejim, eligwe ejim no cancer. Me ukwu na nwaanyị wụ cancer to Nnamdi Kanu. Na nwaanyị wụ cancer to IPOB. Mgbe Nnamdi Kanu pụtara iwe wee. Mgbe ahụ 2017 I have become an in-law. Ya se frorom fotom na mụ na ya ga-ekwu okwu na m ga-ewepụrịrị na the video. Kanu nta spoke to me not less than 20 times gbasara this issue. Na ọ na-akpọ ya because this is a full na asị ya ele otu m ga-eji domekwe the video nga m kpọrọ ya cancer and ugbu a na awụ m in-law. Nnamdi asị na mụ na ya ga-enwe communication as long as na m domekwere that video. Kanu nta agwa m si ya gba nwanne gị ọwụ ya ga-agba m ihe m ga-eme. Asị m ya gba Nnamdi ọ ga-agba m ihe m ga-eme. Na mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibe na ihe dibịa ji karịa ibe ya ewu otu mgbọrọgwụ na aga m ewepụ the video. Kanu nta ewe iwe enwe ihe na-ekwu. Kanu nta has been my friend for at least 25 years. Mgbe a mụrụ Adam, Kanu nta bịara. Mgbe a mụrụ ọpara m, Kanu nta bịara. Mgbe a mụrụ my last one no 15 years na Kanu nta so anyị eje kpọta ya na hospital. Kanu nta has been my friend. Mụ na ya ekotobe mbụ. But ya gbahụ m na mwepụ video cancer this idiot. Kanu nta gbadoro me 100 times
and ama m na nwanne nwoke Nnamdi na-edi ihe nsi ya gba nwanne gị nwoke na aga m ewepụ ya na yara ihe ọ ga-eme ya mee mgbo release ya for the first time ọ latụrụ ụlọ o jiri oji si m na m wepụ the video nsi na aga m ewepụ ya mgbe mma bịaziri Germany ya sị m na ya like nkwanụ nkukom anya abụọ na-eko na ya like ihe sị m dede na mbiko na mwepụ na that video na ya na-emekwa na arrange na otu nhụ bịara Germany na ya mega arrange ka mụ na ya meet ekwenụ for the first time na ya chọhụ ka anyị na-alụ ọgụ asị m dede biko na m hapụ ma ewere that video tinye na private and on Friday before in the evening on Saturday ma kpọọ m sị m akwa na m ga-abịa eleta ya na Saturday m sị yes ya sị na Nnamdi ga-anọdụ ya at that time gwa m the time ọ ga-eji abịa sị m na mbiko na m bịakwa at that time na ya chọrọ ka anyị niile mee jee na hospital 30 minutes to the time eruo na already oruhu 10 minutes kanụnta na Emmanuel abịa na Nnamdi abịa we met for the first time yeah first time mụ na ya na-emeti and the first time mụ na ya na-ekwu okwu all along ọ sị maka ihe disi jot na mụ na ya ga-ekwu okwu maka ihe na mkpọrọ nwaanyị ya kansa maka ihe na m sị na nwaanyị ya wụ kansa to IPOB na nwaanyị ya wụ kansa to onwe ndị Igbo agwosetiene ihe m kwuru ọbịa na mmezu ọ bịara na mmezu ka ọ bịara na mmezu ọwụhụ nwaanyị na-eri Nnamdi Kanu ọgbakọrọtele ọwụwụ ya na-egbu ya mma mmiri in the beginning mgbe Simon Ekpa nupụghị isi she was the one engineering Simon Ekpa mgbe Simon Ekpa bilitere mata na this idiot na Ojiofọ na achọ ịkọkọta isi ya na Supreme Commander Simon Ekpa challenge Ojiofọ this efu agbaka ha na Simon Ekpa eko mgbe Bridget na-arụ ọrụ with ụmụnwaanyị highway Bridget ha plan no ịtụrụ ya ego ama mma enyere ihe enye ma enyeghị ihe mgbe Nele Dr. Nele Ofegbu mụ na ya rezi na mma na ha plan no ịtụrụ ya ego ama mma ha enyere enye ma ha enyeghị enye Madam Heda gwara m mụ na Madam Heda rị na mma m gwọrọ ya ọrịa ya Madam Heda ajon ya ha ihe eri isi agwara m ya Madam Heda gwara m na ha chọrọ ịtụrụ ya ego ha na ele ahụ ya metisela ndị otu ha chọrọ ịtụrụ ya ego ama mma ha enyere ya enye ma ha enyeghị ya ana m ekwu ke nna ama but ihe mmawo ihe ewu ihe Madam Heda gwara m this idiot ọkọta ọka n'ọnụ nọ na IPOB ọ ya wụ ọkọta ọka n'ọnụ ọ ya wụ onye ọgbata eke efulefu eblemokwala Simon Ekpa lekwa idiot ị ga-eblem eblemokwala Uche Emefo lekwa idiot ị ga-eblem eblemokwala Chikeduzem lekwa efulefu achịkọta ekpe ọnụ idiot lekwa onye ị ga-eblem asheri ihe o nwere one boy a na-akpọ ya Awilo one boy nwere tattoo na ahụ ya kparịga Nnamdi Kanu this idiot eje ya na ha save picture enwere this guy ama m onye related to ama m ọwụ ọgọ somebody nọ na DOS
or what? Na akpari Nnamdi Kanu. This a fool eje and he say photo. And don't have many here will grand zero of Ndesabo na POP. Here will grand zero Ndesabo. Ndene nupishi. On na Italy. This useless woman eje hana eme program. He pay him can ha genye €100 for whatever. Ha chọrọ ka o mene. But iwe m awụhụ na ọsọ bata achịga Nnamdi Kanu. Ke ha gbasa hụ. Iwe m awụhụ na ọ kparịga enyi m nwoke Kanu nta. That's their problem. Iwe m bụ na ọ pụtara kparịa nwaanyị. Ejigbote nwaanyị. Mma Nnamdi Kanu. Si na onye nshi na onye aja. Na nwaanyị ọjọọ jọrọ njọ. Ihe a wụ iwe m. Knowing full well na onye osi wụ onye ọjọọ wụ onye ọma. Ndị Igbo ala Igbo efu onye. Nnamdi Kanu gara aga buru iji na-achọ iri the entire family. Kanu ntasị m ekwulu mama ekwugo ihe okwu ọ na ha niile ọ na-ama ha eshene because eburu ha ebubo buru ibu for years. Ọ na-ama ha eshene ọ na-ama IO Kanu eshene. Bete kelere m Chineke na-ege m Kanu nta ntị and ogbo ose tiene na afọ na m udo fọpụta iji otu iji for 5 years m na-ekwu na ọ nwere oke nọ n'ụlọ gburu oke nọ n'ama. Nna atọ ya ka ilulu dagama fụọ ya odudu fụọ ya ahụrụ ya pụta na eji. O nwere vidio mmere 3 months ago. Asị very soon na onye na-eri Nnamdi Kanu gbakọrọtele na onye na-egbu ya mma mmiri ka apụta on the plain side because ekwu onye m okwu to Chukwu knowing having confidence na ọ ga-manifest. Ugbu a this idiot apụtala were nne Nnamdi Kanu tụọ ya tụkashịa nwaanyị so nne anyị ha na nna anyị ha jeje tọrọ ọjị. Were IO Kanu onye eze nwoke kwụmara aka ya ọtọ tụshashịa ya. Nwoke lara na na-eji obi iwe na nwaanyị ya nwụọna. Nwoke ya nwụọ ji obi iwe nwụọ. Ọwụghị ọrịa buru Nnamdi Kanu. Owu iwe na nwaanyị ya nwụọna. Nwoke ajiri iri je ṅụọ ọgwụ oru 2 weeks ya nwụkọ. This idiot ewepụta ha na social media kparịa ha bịa nwoke ndị wa na-aga ekpe. Nnamdi Kanu pụta ara ihe ọ chịrị ime ya eme. Otu mgbọrọgwụ ka dibịa jikiri ibe ya kpọrọ this idiot bịa n'ụlọ m. Ama ewere mkpara kụpụ ya na ya eji ara ihe ga-eme na ya eme. Egide a ga-agba ọzọ enwere na IPOB. Ọ this idiot onye Nnamdi Kanu niile Chileke ndị onye niile ọ kwụrụ ha n'azụ gidikwam Chineke nyekwele godiri onye Chineke. O ihe mere m lụọ nwaanyị ha yara nshi ma chụpụ ya eji. Alụọna m ugboro 5 ma chụpụ ya eji. Ofu nwaanyị m kụrụ m aka n'obi. M sị I the working one. Ịma n'ala bekee ma eburu ibu 1 week before 2 months etina m akwụkwọ divorce onye. Ka nwaanyị ga-akụ supreme commander of the indigenous people of Biafra
kụọ ya ihe Chineke kpọkwa gị ọkụ. Ị ga-ama Nnamdi Kanu ụzụ maka ihe iwu onye. Who are you? Ndị Igbo achọrọ m ikwu mụ, but asị m nwaanyị kpọrọ nkịta gị rara m ịṅụ gị, yara ihe gị na Nnamdi mege mere na ejeme, achọghị m iti gị ọnụ, but ya akpọkwala gị abịa n'ụlọ m. Ya akpọkwala gị abịa n'ụlọ m. Ọ sị na m kpọrọ mma Nnamdi Kanu na fon. Mma Nnamdi Kanu asị m, "Ei, na ya nọ nga na disi ji ọtọ nọkwa nga ahụ." Ma drọpụ fon. Achọrọ m ka ụchụ mụ na ụchụ ka m ji anya ihu na-elo mma agụba. Mebi ọgọ nwaanyị asị m, "Ei, dede na m biko kwenụ na m ji ọsọ site ka m ji iwe ka working one ji iwe lo mma agụba." Chineke alefuo ma hang ya phone. Daga this idiot apụ ma akpọ mmasị mma biko ewele iwe na agbanyere m phone. Na this uchun ka working one aga ekwuru ya okwu maka Chukwu agbala m no cancer. Nsi how will I the working one? Mana this cancer kwu okwu Chineke. Ma bangi ya phone, ma abanyo phone. Mona mma Nnamdi Kanu mgbe anyị kwugo okwu. Ọ maka ihe disi church. Nwaanyị jọrọ njọ. Gị na Nnamdi Kanu, Nnamdi Ezebiro onye ndu yara ihe ndụ na-eme buru menye na ha gị na ya abịakwala n'ụlọ m. Nnọ bịa n'ụlọ m Chineke a na-eji mkpara kụpụ gị na ya eji. Surely I will do it. Ya bịa n'ụlọ m bịa naanị ya onye ọma, I will welcome him. But ya kpọrọ efu iji onye kparịrị nne ya. Nnamdi Kanu ele ebe nọ 2016 akparịa nne gị kparịa nna gị ga akpọrọtụkwa isi. 2024, 25, 26 ya eburu nne gị pụta na isi. Asị ọtọ gbawa nne gị. Biafran child, yes, Biafran child, maazị. Asị tonda gbagbuo okwe nne Kanu nta. Ya sị, hey, Ikenga maazị. Chineke. Agakọma Lodriko. Some ụmụ nwoke na-edi. Mụ na iji ụtụ. 1 week, njoku wapi eji. Ota ka alom na nwanyị. Ota ka ebumre mmiri. Ya wụrụ na amụrụ m nwa the first time eburu mmiri. All pram gara ịrụ 40 years now today. 40 years. Nada ka eje lụrụ iji. Nnamdi nọ na nsogbu ga join ya ndị iro number 1. Ya nọ na nsogbu ọzọ ga join ya ndị iro number 2. Asheriye. Ga-eje visit ya na Sokoto according to you. Ga-asị na ijere ka ị convince ya ajụ. O yara ihe gị na ya kpara na sel ga-apụta bịa kọọ ya ndị mmadụ. Hey! So ga-agba anyị na ijere ka ịsa anyị isi, maybe ka ọ nara bribe, maybe ka ọ nara ihe ndị henyegeye, maybe ka ya na ndị DOS na-arụkwa ọrụ
ndị dị compromise na-arụkwa ọrụ ga-apụta bịa kọọ na ya nwaanyị isi pọnkọ ejichara na m si m convince nwaanyị na-akọ ka na-akọ ka ọ na-egbu ụdị isi na nkwenye na-asụ Nnamdi just kpọpụtakwa ya England na-erube 15 years akwa nwa ya nọ 15 years maybe approximately 12 years ka ọ bịara England ya na-asụ karịa ndị amụrụ na Britain and ụgwa na ọ na-asụ ihe na-anọ na ya wee life transformative coach Chileke dọọ gị ire n'ọnụ ị na-ekochi ikochi n'ihu Nnamdi Ezebiro ikochi n'ihu Nnamdi Kanu ikpeghị ya eduru n'ụlọ ya tụrụ ọjị duru n'ụlọ ya zuru ike tụrụ ọjị nwoke na-amagharị ka ọkpa amagharị ka nkịta daa ya ama n'ọnya anụ mgbo even barrister ejimakọsị n'ọmaka na Britain ha na-achọrị Nnamdi Kanu not true nwaanyị ekpeghị ihe zuru ike na-adọ ya akpọ ya tai adụrụ Nnamdi Kanu na trouser akụ Nnamdi Kanu aka n'ubu ọ gịnị mere Nnamdi Kanu ga-eji duru n'ụlọ ịma na ọ nọ na England ọ ya kụọ ya ihe na akpụrụzi eje kpochie ya then lay wezie more charges on him ya rụrụ na Nigeria ya egbuo ya ilinu ya egbuo ya ili gbujuo ya ili afọ but n'ala bekee abụghị ebe nwaanyị ga-akụghị ihe ga-egbuo ya ili ya egbuo ya ili ụlọ ọhụ ịnọ n'ime ya ị ga-eji ya that day ị ga-eji ya na gadrum so enwezie additional charges enwere on you apaliwazie ya even ọ nga ahụ ka a naghị isi werezie maybe napụ ya British citizenship ya na ọ na-akụ nwaanyị ihe shiri nga kpọrọzie ya kpụtara na ya zoo Nnamdi agba ọsọ na-amagharị ka mgbere na-amagharị ka oke ọkpa maka ọnụhụ n'ụlọ ya tọrọ ọjị onweghị ezumike na ndụ ya all this idiot so no need iblame Simon Ekpa no need iblame Chikedozie no need iblame Ojuofo ọbara niile a na-akpafu na Biafran land the reason eji na-akpafu ọbara wụ na this idiot this efu achọghị ịnọ on her place ọ chọrọ ịchịma IPOB n'ụbọchị taa ana m asị enyi m nwoke Kanu nta na-akpọku ọgọm Emmanuel na nwanne nna nwoke bụ Nnamdi Kanu Nnamdi Ezebiro nwaanyị from today ihe m ga-akpọzi ya maasị maka opuo n'utu nwaanyị ewuzi maazị opuo n'utu achọrọ m ka Kanu nta na ụmụnne ya bute utu ha ka anyị mee shọọ mara ka eke ibe ya because nwaanyị buzi utu and ọ dị ka utu nye ka utu Kanu nta na utu Emmanuel na utu Nnamdi utu nwaanyị ka utu ha atọ niile ha bute utu ha ka anyị mee shọọ mara utu ka utu ibe ya maka nwaanyị wụzie maazị ọ dị ka ọ ya na-achịzi ha ọ ya wụ onye nwere utu ọ dị ka utu nye kazi utu ha niile ala efu onye Kanu nta wetụrụ utu nnụ ka anyị meshọ butụrụ utu nnụ bịa nwoke ndị nwaanyị chọrọ ihu utu nnụ ka emeshọọ ya mara ma utu nnụ na utu nwaanyị eke ka ibe ya Chineke ihe ọjọọ gwa ihe ọjọọ Chineke nwa m ụmụaka m hụrụ n'anya ụmụaka m nwoke abụọ ha alụtakwala ụdịrị nwaanyị Chineke ala efu onye
alefuone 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 aligbo na-agba aghara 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 so na nwoke jeje lụrụ nwaanyị lụrụzie maazị bụ uchu bụ agbaga bụ uchu ka uchu nwoke lụrụ ya n'uchu ụmụnne ya niile kanụ nta iwe enyi m nwoke 25 years ama m ya brother Nnamdi ọ gị ka mma but I'm sorry to say this forgive me ewele iwe but nnu ga-eweta utu nnọ ị ga-ebupụta utu gị na ụmụnne gị atọ ndị nwoke bute na utu nnụ ka anyị hụ ka anyị mara ma utu nnụ na utu nwaanyị ekeka ibe nnụ ga-emete ekelene m nnụ ndị Igbo 12 aka ọnụ ọ dị nka shop fair machine I have to go ka m gụrụ olu Divine Mother ndewo Prophet, ịbụ onye dị mma, onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma, ịbụ onye dị mma, ịbụ onye dị nsọ, onye amụma Yahuwa, Master Prophet, gọzie anyị, gọzie ala Biafra, onye na-agwọ ọrịa, onye dị mma, Master Prophet, onye dị mma, Master, onye dị ukwuu, onye mere anyị ka anyị dị mma, Master Prophet, ịbụ onye dị mma, onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma, ịbụ onye dị mma, ịbụ onye dị nsọ, onye amụma Yahuwa, Master Prophet, gọzie anyị, gọzie ala Biafra, onye na-agwọ ọrịa, onye dị mma, Master Prophet, onye dị mma, Master, onye dị ukwuu, onye mere anyị ka anyị dị mma, Master Prophet, ịbụ onye dị mma, onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma, ịbụ onye dị mma, ịbụ onye dị nsọ, onye amụma Yahuwa, Master Prophet, gọzie anyị, gọzie ala Biafra, onye na-agwọ ọrịa, onye dị mma, Master Prophet, onye dị mma, Master, onye dị ukwuu, onye mere anyị ka anyị dị mma, Master Prophet. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma.